Opurobios Igwe Jenga Mwa bo Sofia nwezi Igbo Nwokori na asị gị ife abụ Ugwumba kwanyere mba anyị ugwu kwanyere Igbo ugwu Ugwumba onye nwe ndị mmadụ eze nke ndị eze onye onyinye anyị na-ekele gị ekele ihe amara nke ndụ nke inyere anyị site n'afọ ruo n'afọ mere ka anyị dị ndụ ọzọ wee hụ iri ji ka afọ a anyị na-ekele gị onye nwe anyị n'ihi anyanwụ na ọnwa na kpakpando anyị na-ekele gị n'ihi mmiri ozuzo na mgbe ya ụzọ niile nke isi mee ka ala anyị mepụtara anyị ihe omume ga-eme ka anyị dị ndụ anyị na-asị ka a gọzie gị ebi n'aha Jizọs anyị na-ekele gị n'ihi ndị Igbo Chineke nke ndị ọbịa bụ onye nọnyere Israel n'ala Ijipt otu si na nọnyere anyị n'ebe niile anyị nọ karịsịa na Lagos nke a ọ bụ eziokwu na a na-akwatu anyị mgbe niile ikwebeghị ka azọpịa anyị a na-asị gị ka gọzie gị ebi n'aha Jizọs Amen. Amen. Tó dá wa sí di ọjọ́ ìní àwọn àti àwọn láti wá ṣojú bàbá wa Ọ̀nìrìṣà ọba Adéyẹyè Ẹnìtàn Babátúndé Ògúnwùsì Àrólé Oòduà Ọ̀jájá the second Ọọ̀ni of Ifẹ̀ wọ́n ní ká gbàdúrà fún yín Igbo ojú gbogbo Igbo káàkiri àgbáńlé ayé a máa rọ́dún o wọ́n lójú a máa rọ́dún o àṣẹ yìí ṣàkọ́dún o ìgbà lẹ́yìn a máa lé o àwọn lẹ́yìn a máa lé o nínú ogun wàhálà o ìlú Èkó ò ní kó yí o ní dààmú o. Archbishop Papa Bishop I got one ya area Hey,
Pureblos Igwe Jenga. After now, all the Selikis will still join with the ES and the Bonamushi to take the photograph and to cover out because you know a little big crowd is there. Please, after now, SND Bonamushi will still remain there. On behalf of Abambo eze Peter Sume JP eze Chimereze eze ndị Igbo nke mbụ na Mushi ihe na-ekwe bụ na anyị na-eri ji a na-akpọrọ ụmụ ụwa ka a bịa gosi na culture and tradition ị na-anya ndị egwu dị iche iche nọgasị ebe a ndị dị iche iche ndị Hausa nọkwa ebe a ndị Yoruba na ebe a ndị Igbo na ebe a and anyị na-ekwu otu olu were otu olu na-eme ihe a na ndị Hausa na-emekọrịta a na ndị Yoruba na-emekọrịta and e nwere udo na Mushi ọ ya ihe chọrọ ịgwa ụmụ ụwa ọ dị maka kedu ka ọ dị na akpọwara ma ndị Hausa ma ndị Yoruba n'iri ji ndị Igbo kedu ka ọ dị a chọrọ ibido elu maka na enweghị ihe dị ka ịfụnanya anyị fụ ha n'anya ha fụkwa anyị n'anya otu na ya ji wee kpọ ha ka a bịa fụta nke anyị na-eme anyị emekwa nke ha kpọ anyị asị ike na-abụ nkụtụrụ ike mmadụ na-abụ nkụtụrụ onye akụtụrụ nke ibie a na-emekọrịta bụ mbụ a na-emekọrịta bụ mbụ a na-emekọrịtakwa mmụọ ọ dị mma ọzọ orukwara n'ụlọ ọ ruru n'ụlọ echiri m ọzọ 1996 ana oge nchiri ọzọ ụzọ agaghị na ụga ụzọ agaghị be anyị echiri m ọzọ echitụrụ m echizu esi n'ụlọ wee chịrịpụtara Lagos and I was from royal family abịara m oge anyị nwaji ọfụ ụga anyị nwaji ọfọ anyị ji ọfụ ụga wee mụ abụọ Ifechukwu Ugwuegbu ọ mụ abụọ onye na-edu ndị mgbidi niile dị na Lagos wee ihe gwa wee abụla eze Peter Ume ọ bụ oyi mgbidi ya na ndị mgbidi na-awụ ọfụma ebe ihe ọbụla mgbidi na-eme agwụla azụ anyị okwu so mgbe anụkwa amara ọ na-eri jita anụ anụkwa ka anyịkwa ndị kọrọ na ya kwụgara ugwu otolita kwụgara ya ugwu na ịma anyị niile onye na-enye anyị ka anyị na-enye ọ bụ onye mere wee ịma ji bụ oke n'ime onye niile ala akụ akụ ana ihe ọbụla niile ala akụ akụ n'ụwa ji bụ izizi ya ka ji eme mgbe ọbụla ebubo na-eri jila ahụ ọbụla e ga-emere emume ma n'ala Igbo ma ibe ọbụla ma onye ọbụla ruru oke mmadụ iwu na-ewere ji ọfọ etigala ọnụ ọ ga-emere emume maka anyị ji asịrị ekele Chineke Archbishop Chukwuereke Ihanacho, Primate Gospel Episcopal Church, Anglican Continue.
Tata ka ndị Igbo na-eme harvest n'omenala. Dịka ndị ụka si emekwa harvest. Afọ gwụ achịkọta ihe a kọrọ n'ala ubi abịa n'ihu Chineke kelee ya. Etu a ka ndị nna anyị ha si emebu. Ọ bụ eziokwu na mgbe mbụ na ọ bụghị Chineke nke nna na onye nwe Jizọs Kraịst ka ha na-emeburu ya. Ha na-emeburu ya ala, na-emere ya chi ndị ọzọ ha filu n'ụbụ ndị na-enyere ha aka ịdị ndụ. Ma tata n'owuwe anya na nghọta nke anyị nwere n'ọhụhụ ụzọ anyị mana ọ bụ Chineke nke eluigwe na-enye anyị onyinye amara dị iche iche, anyanwụ na mmiri ozuzo na ihe niile na-eme ka ala anyị mepụta ihe omume. Ọ harvest ka anyị bịara, harvest nke ndị Igbo. Opurobios Igwe Ejenga. Ava m bụ Princess Ada Okeke Amam, abụ m onye Ọka. Ndị Igbo na-eli ji, Igbo niile nọ here, zuko na Igbo niile anyị bụ ovuke and Igbo dị n'udo. Ndị Adorable ya esokwu mmakwuo na a na-ele ji, onye nwamela iji wee nọli ebe a nwata. Yes, abụ m onye the president, founder of Adorable. O nwere nke anyị anara eme. Anyị si n'Igbo oke ndị Igbo ayara na nso ndị Adorable wee yuzo ibe na Adorable group onua wee na-enekotekwa obodo anya, wee na-avụtu ụmụ nwanyị, ọdụmma ụmụ nwanyị, ọdụmma ụmụazị na ikwu na ibe. Ndị Adorable nọ there. Eze Igbo na Munchi wee eze Igbo niile. And Adorable wee mana nyanwa wee wulukwa eze na Munchi nwa wulu onye Igbo. Ana-eli ji so wụrụ sọsị eze Igbo niile ka ọ bụ. Anọ ya ka ndị Adorable ji wee bịa ka anyị kwadolie. Nọkwa n'ime eze bụkwa ihe ndị Adorable na-eme. Mụnwa wụlụ onye isi Adorable wee chibe m echichi tata. Echichi kalili echichi unu na-enye. Thank you.
ịchịkọta ndị Igbo ara ha ahụ ihe mere ịchịkọta ndị Igbo ji ara ahụ n'ala anyị bụ na ikpe ziri ezi na ikpe kwụ ọtọ adịbeghị n'ala anyị. Onye Igbo na-agakarị n'ihu ebe ọbụla e nwere ikpe ziri ezi, ebe a kwụbara ihe ọtọ, ọ na-aga n'ihu karịa. Mana ihe mgbu kachasị ihe mgbu onye Igbo bụ mkpagbu. Ihe o ji ara ya ahụ na obodo a bụ mkpagbu. Ọ na-ewepụ mkpagbu maka na ịma na n'omenala anyị bụ ndị kwere na egbebere ugobere. Egbebere ugobere aha bụ ihe anyị ji ka mgbe ọ ihe mere n'ebe niile ndị Igbo bi, n'agbanyeghị nga anyị ha, n'agbanyeghị numerical strength dịka ndị oyibo na-akpa ya, anyị akpagbughị ndị niile gbara anyị gburugburu. Anyị na ha bikọrọ n'udo. Onwe ihe rọrọ onye Igbo ahụ isite n'ala Igbo bichie na mba mmiri, bichie Cross River, chụpụ ndị a dịka ndị ọzọ na-eme. Ma anyị na ha biri n'udo n'ihi na anyị kwenyere na egbebere ugobere. So ihe na-enyekarị anyị nsogbu bụ mkpagbu na nsogbu na ọchịchị nchigbu. Ọ bụrụ na Naịjirịa ga-enwe ikpe ziri ezi, nwee ọchịchị onye ọbụla nwere onwe ya, onye Igbo ga-eme ọfụma karịa ka ọ na-eme tata. Ọ bụrụ na Naịjirịa ga-eme restructure n'ụzọ zuru oke, ọ bụrụkwa restructure nke aghụghọ, ọ bụrụ na a ga-eme restructure gaghachi back to 1960 or the spirit of 1963 constitution, then Biafra adịghị necessary. Mana ọ bụrụ na agaghị eme ya otu ahụ, ọ ga-akara anyị mana anyị nọrọ onwe anyị, n'ihi na dịka m kwuru sị anyị adịghị aga n'iru n'ọnọdụ mmegbu, n'ọnọdụ mkpagbu. So ọ bụrụ na a ga-eme restructure properly, ezigbote restructure dịgote ahụ si dịbụ mgbe ahụ Nnamdi Azikiwe na Awolowo na Sardauna chịrị Naịjirịa, onye ọbụla ala were aka gị chọrọ otu ị ga-eme onwe gị, kpebie otu isi. Ọ bụrụ na ọ bụ ọsọ nke gị bụ 100 mita, ịgbawa 100 mita. Ọ bụrụ na ọ bụ 400, ịgbawa at your own pace. Ọ bụrụ na a ga-enwe ụdị restructure ahụ, mụ nwa kwenyere na anyị ga-eme ọfụma na Naịjirịa. Ọ bụrụ na ndị nwe Naịjirịa si na agaghị eme ya otu ahụ, na ọ ka mma na anyị nọrọ onwe anyị. Achọrọ m ịgwa ndị Igbo na n'agbanyeghị otu ebe niile siri gbaa ọchịchịrị, n'agbanyeghị anya mmiri na akụ ime obi anyị na-ebe na ọ ga-adị mma. Achọrọ m ime ka ndị Igbo mara na the fact that anyị survive go survival. Ihe m bịara ebe a taa to celebrate survival. Anyị enwebeghị victory, mmeri, but the fact that we have survived goes through that we shall eventually win. So let us celebrate our survival. For 47 years, we have survived this nation, despite all that. Always going to akwaturu ma Chineke ekwe ka azọpịa anyị. So na ọ ga-adịrịrị anyị mma by and by, n'ihi na Chineke nọnyere anyị. I
ebugharị ya